Ndewonụ, Igbo ọma, ndị ọma na-ege ntị. Anyị abịakwa na ọ dịgo ka ọ ya dị, anyị abịakwa n'ọzọ dịka anyị si abịa. Anyị nwa bụ ndị ọ na-anụ ọkụ n'obi ịkwalite asụsụ Igbo, maka na ebe onye bi ka ọ na-awachi. Asụsụ anyị bụ njirimara anyị, ya ka anyị ji wee na-agba mbọ niile iji wee hụ na asụsụ anyị kwunitere kwụrụ ka oke osisi dị n'ọhịa, too ogologo, maa mma. Asụsụ Igbo mara mma. Chetakwa na ọkwa ụnụ na nwaada Chiserimdịrị Ọnwụka ka na-akparịta ya bụ nkata nkwalite asụsụ Igbo. Ihe m ji maka ya wee bịa n'uhuruchi anụnwa bụ ịgụpụtara unu ọmarịcha abụ otu nwanne anyị nwoke Ugochukwu Alugwe dere. Abụ a bụ abụ na-emetụ obi, abụ na-enye obi aṅụrị, obi ụtọ. Ị gụọ ya, obi abụrụ gị sọ Paulina Paulina, ị na-enwesa aṅụrị. Ihe a kpọrọ abụ a bụ Nke M Akọna M. Ngwa, geenụ ntị ka unu nụrụ ihe odee bụ Ugochukwu Alugwe kwuru n'abụ a bụ Nke M Akọla M. Ka anyị gụọ n'abụ a. Nke m bụ nke m, nke anyị bụ nke anyị. Ọ naghị ara ahụ ihe m abụrụ nke onye ọzọ. Ya kpatara nne m ji lezie anya gụọ m nke m akọla m. Onye adịghị ka ibe, akwa na-egbu ya. Okike kere obi mmadụ, kebiri ya ụzọ abụọ. Otu ụzọ nọ n'ime m, mmezu ya anọrọ n'ime gị. Agụrụ gụwa obi m, ọ chọsiwe gị ike, chọsiwe gị ike. O nweghị onye e kere ka eso ya n'ụwa. E nwere onye obi gị na-etiri, nwekwa onye obi ya na-etiri gị. Obi bụ anya nke atọ nke na-ahụ ihe na nzuzo. Ọ naghị atụ asị. Mgbe ọbụla ọ hụrụ ọkara ya, o tisiwe mkpu ike, biko bịa mejuo ndụ m. Onye jụrụ ịhụnanya mara na nke ya agwụla. Ịchọta ọdịnobi gị, ụwa a abụrụ gị sọ aṅụrị. Were nnọọ nwayọọ, adịghị eme ya n'ike. Nke gị bụ nke gị, nke onye ọzọ bụ nke onye ọzọ. Legide anya ma lezie ya, legide nke gị ma lezie ya anya. Onye ahụ obi gị nabatara, jisie ya ike, jisie ya aka ike, ụdị ya adịghị abụọ n'elu ụwa. Ekpere m ụbọchị niile bụ na nke onye akọkwala ya, n'ihi na ịhụnanya bụ ihe niile. Abụ a atọka. Ọ na-asọ mee. Ụtọ ya na-eru n'ụmị ọkpụkpụ. Ọ na-ede obi. Ọ na-ede enweghị ihe dịka abụ a. Abụ na-egosipụta ọtụtụ ihe dị iche iche, mana matakwa na abụ abụghị onye ọbụla na-akọwanwu abụ, maka na e nwere atụmatụ okwu dị iche iche nọ n'ime ya bụ abụ Nke bụ na onye chebara echiche ime nwere ike ịghọta ilu ụka niile a tụgasịrị, maka na ọ bụ a tụọra ọmara ọ mara, mana a tụọra ofeke o mee gịnị? O fenye isi n'ọhịa. Ya bụ, anyị na-ekene ezigbo nwanne anyị Ugochukwu Alugwe maka ọmarịcha abụ a ọ depụtara, wee na-asị ka Eke kere ụwa gbaa ya ume, mụbaa amamihe ya ka ọ na-ede na-aga n'ihu na-akwalite asụsụ Igbo, ka anyị nwa bụkwanụ ndị na-amaghị ede na-agụrụkwanụ sorokwazie na-akwalite asụsụ Igbo, maka na ọ na-adị mma ka akwụ soro ibe gbaa mmanụ. Ya bụ, Igbo ga-adị. Jikọọnụ aka ka anyị kwalite asụsụ Igbo. Ndewonu. Chetakwa na aka m bụ Nwaada Chisimdịrị Ọnwụka. Ka ọ dịnụ, ka emesịa, ka ọ dịnụ ka anyị afụrọ. Ụbọchị taa mara unu mma, echi ma mma karịa ụbọchị ndị ọzọ. Isee, daalụ.